nwere onu m malụmụ ọ bụ nwa eze na-ekwu tata bụ 18th of April 2022 ncheta ọmụmụ nne Prince Omega onye nwere nne nwere ife haba onwelu nne na-edo nni anya na nne dị ụsọ onwelu nne na-edo nni anya na nne dị nne nwata ugobe n'enu ya ndị mmadụ anọdụ n'okpuru ya na-echelu ndụ aka Chukwu dị ahụ nwa maazị ọyọ amala nne nne m nne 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 bụ isi ezinne happy birthday to you Lolo Chief Mrs. Cordelia Ukekwe nwanyị si n'ụmụ ya niile ya ga n'iru ezi nne mụrụ zụọ anyị si n'ihe adịla ike Chinechi adagwa bụ anyị wee were egwu wee na-ewushi happy birthday ọfọ ogologo ndụ na-arụ ike happy birthday to you mama happy birthday to you ezinne happy birthday to you mama ezinne n'ịdị mma 18th of April ka ọ na-abụ happy birthday to you 2022 happy birthday to you Igbo niile na-ewushi happy birthday woman abroad mama ezinne n'ịdị mma ezinne n'ịdị mma nwanyị ọma happy birthday ogologo ndụ na-arụ ike izuụka mmadụ na-eji ofu nne ka na-enwe nna nwere ike dị iche n'iche mana ofu nne ka na-enwe happy birthday to you lolo nwanyị ọma o nwelu nne na-edo nni anya afọlụba nwa akpọba nne isi waba nwa akpọba nne n'ebe ụtụtụ na-eme vive n'eme anyasị ofu nne ka nne dị mma nne dị ụsọ haba happy birthday to you once again Lolo Chief Mrs. Cordelia Ukekwe ọ bụ mụ bụ onye ọma Tochukwu na mmanụ nwezi nnụnụ Chukwu bi n'ọzala onye ndị mozi na-agwa okwu ọ dị bụ ọbụlụ feki ọ dị bụ aka ntafit happy birthday to you happy birthday to you afọ mụlodo n'ụwa mama ezinne n'ịdị mma happy birthday to you happy birthday to you mama ezinne Cordelia nwanyị ọma happy birthday ezinne mụrụ zụọ mama oyi na-ekele igbo ezinne Ugomeki Tochukwu nne dị ụsọ nne dị mma asị na ọ bụ ezinne mụrụ ezi nwanụ mana ọnwụ onye wetara egwu anụmanụ na-agbanụ Prince Omega onye ọma na ọ bụ isi nwere egwu a ka nwụchibe ezinne ya happy birthday
ogologo ndụ na arụ ike na ọ na-abụ nne na nna zụsịa nwa azụrazịa n'ụfa ọ bụ onye ka m na-ekwuzi Managing Director Omega Multi-Chain Network na Washington DC, United States of America. Nwata ugo belu n'elu ya ndị mmadụ anọlụ n'okpuru ya na-echelu ndo nwa maazị aka chukwu dị ya yes sir Prince Ugo Mega Sobili onye ọmada na-edi mma nwata ugo belu n'elu ya ndị mmadụ nọrọ n'okpuru ya na-eselu mmiri nwamasị onye ọma na-edi m aka chukwu n'ọdị ya Prince Ugo Mega worldwide ọ dị Igbo n'ụwa bụlụ unu feki ọ dị Igbo bụlụ counterfeit Ugo Mega n'isobili ezi nne gị na-ewichi nne n'ụwa happy birthday onwelu nne na-edo nni anya na nne dị ụsọ ka nne onye kpuchie onwelu nne na-edo nni anya isi nụ na-egwu m uye megharịnụ na nne dị mma ma ntị nụ na-egwu m uye onwelu nne na-edo nni anya onye ọma tochukwu na-ekwu na nne dị ụsọ mana ọ bụ Ugo Mega onwelu nne na-edo ya si nwere egwu abụchibe nne ya na nne dị very big happy birthday nne m ụlọ sụa